sị na m ekwesịrị inwe paswọọdụ maka na o nwere ihe m na-alụ. Ofu nwaanyị asị m na ya lụrụ di o, na di ebe businessman. Na di enwe fonu na-abụ ịghọtago na bifo nya anụba di ya nwere obele fonu ya na-eyuzi enwere isi ya webata di egolie ezigbo fonu. So kwani ya di wee chịta fonu na abụọ wee si ya na nke anụnwa bụ nke biznes ya. Then nke anụnwa wee bụrụ for personal. Ịghọtago na nke anụnwa bụ personal phone ye ama nwe password. Na so nke ga-enwe password bụ nke a ji azụ afịa. Na ya needly protect business ya, finance, everything, transaction. Mana nyanwa bụ nwanyị ekwesịrị inwe password maka na o nwere ife ọ na-alụ ka ekwe n'ihe ọ na-achị protect. Akwa ịghọtago ya wee si ya mba na ekwere na onye ọbụla deserve privacy. Di wee si ya mba na nke a ama mme olesi m onwe ife ọ na-ezolie maka na the only thing o nwere ike izonye ama bụ gịnị? Business. Egie mana nke a bụ na onye na-etake care of anya na-akwụ ụgwọ every month. Ihe ọbụla o need n'ọnya nwa bụ di na-enye. So kedu ife o ji password eme? This girl sị m na ihe a na-eselu ya na di okwu o. Na o jikọlụ maka sizie phone ya once. Ya wee sị ka amala ihe ndị mmadụ lụ. Nwanne m kedu ife ilo? N'ihe a chọrọ ịma bụ number 1. Onye kwesịrị inwe password maka na o nwere ife ya na-alụ. Number 2, di ekwesịrị inwe password n'ofu phone. Ghara inwe password na the other one. Kedu ife ọ na-ezo? Ọ na-afa bụrụ 1 + 1 = 1. Ọ bụgodu na business ya na-egie, ya kwesịrị ịma maka ya. Chey! This girl was m n'eziokwu na o nwere ife a na-ezo. Na o nwere ife a na-ezo. Mana who knows, in future ya nwee ike nwee ife a na-ezo. And n'ihe anụ wee megie enya negelibe anya ka achọ ife nya ga-alụba because na o nwee ka ọ dị na ya ma nwee password na phone ya. Mana di ga-enwe password n'ofu na enwene password na the other one. Di wee na-asị na nwaanyị a na-anụ ekwesịrị inwe password entirely even na ọ bụgodu na o nwere ife ọ na-alụ. Mana nke bụ dị anyelie that na since na o nwere ife ọ na-alụ kedu ife ọ na-ezo. Na ọ bụrụ na o bidozi ịlụ anything na ya nwee ike ịgba nkịtị maka o nwere ike ọma nchọ ka ya masịala ego nedo na akaụntụ ya. But for now, na o kwesịrị inwe password maka na o nwere ife o kwesịrị ị na-ezolie na ego ọ na-eli n'ọnya nwa na-enye na nri ọ na-eli n'ọnya nwa na-enye kedu ife o ji password eme? Chee unu ma na ogbu mma ejiri mma wele agị ya n'azụ. Ka afụtacha ka mbọ ji wetu ewe n'isi akwa ịghọtago. Chineke. Agbọrọ m bụ marriage aka ọma na-eji ike gwụkwa. Gwa anyị filo na comment section maka na ọ ga-enyelụ nwaanyị a aka iji mma ife ọ ga-eme. Manye kwazalụ m aka tụso ozi a ka olu ndị ọzọ ntị. Ndị be anyị daalụnụ ka ọ dị n'ụbọchị ọzọ.